Ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ na nwekwerechi ọnwa nọ nwa mba nnọ awụchasịala m eye. Ụmụnne m anọ m otu nwanne ya nwaanyị kpọọ m na fon si m nwa mba nnọ m za na ya alụọla di na famili ya lụrụ di nabatakwara na ya na nne di ya mụchiri nwoke dimkpa ha alụchakwala na nwaanyị mega ọfụma na di nwoke anọ na nwoke na ada nne di alụọla di ọnụ ọfụma na ada nne di ya na-eji egwu ke ụfọdụ ụmụ nwaanyị na-asị na ada nne di ha kpụrụ ha ụgwọ this and that na Chineke gọziri ewute ụdịka ada nne di o nyere ya na family ya very peaceful family ebe ya lụrụ di na ha hụrụ nwa n'anya na nne di ekwenụ nwere ihe mere ya n'ụkwụ ihe ahụ adịbụ mbụ mere onye ahụ mere recently ihe ahụ emezie ya na arụ ụkwụ ya ụmụ ya niile ha conclude na mma ha ga-aga operation na ọnya nọ n'elu ya ugboelu o ruo 2 months ago ya mụọ nwa first issue ya mma ya kwesịrị ịbịara ya ọmụgwọ mana nwanne ya nwaanyị buru ya ụzọ mụ ya agawa ọmụgwọ ebe ahụ sizi ka ya toro direct bịa lee ya wa ọmụgwọ n'aka ha abịakwanụ nne di ya kpọọ ya si ya na-abịa na ya ga-ala ka ịbịa ka ya bịa hụ nwa ya ṅụọ sị ka ya gwa di obi were moto bịa kwọta ya na ọ ga-abịa ji moto bịa kwọta ya na weekend nne di ya sị ngwa nsogbu anọ nne di ya sị nsogbu anọ o ruo weekend ya gwa di ya si ya biko ga kwọtara ya nne di ya ga-akwọta mma na mmasị ọ chọrọ ịbịa na di ya agbapụrụ so ebe ha eme na agri ka ya ga-akwọta na ya ga-akwọta ya nne di ya bịa na ote nne di eshiri bịa n'ụlọ and ije ahụ ọ bịara o kwesịrị ịnọ at least 2 weeks mana naanị 2 days ka ọ nọrọ na ya nọzi ya na nwanne nwaanyị nọzi n'ihu eji na-akparịtaga nkata eweta ọkụ ya gbabaga n'ime ụlọ ka ya ga-akwega fon ya n'ọkụ lekwe na sitting room lekwe nga nne di ya nọtara nọ ebe anya mmiri na-asụ ya n'anya rụrụrụrụ ya na-ebe kpekekekekeke anya ya azacha kwụlitecha elu ya jụọ esi mmụọ gịnị mere fil ya na ụkwụ na ọrawa ha na ya ahụ ya gwa esi na ọ dị pens ọgwakwana ya at least agbapụga gazụta n'ọgwụ pens aka ya bịara ka emetụ nne di ya onuo ya nkwa si ya metụkwala ya aka tiri ya nwụọ na ya nwekwala nwa metụ ya aka a na-arịọ esi mmụọ gịnị ihe ya mere okwe ha agwa anọzi n'elu ya di ya gara lo nne di ya bentụrụ beshikwu nwoke wa akwa ike di ya jụwa mme nwụkwana nne di ya sọ gịnị mere ọ gịnị what happened mma ya gwa nne di ya gwawa di ya nwụkwana nwa ya nwoke na ọbịa bịa kpola ya na ihe ga-eme ka ihe ngalata n'ọnụ na ọbịa bịa kpola ya and ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ tiri ya nwụọ na ọ gwa nwunye ya eghekwele ya ọnụ na ọ bụrụ na ya nwụọ anwụọ na ya bịakwala beri ala nga elige ma ọ wụ ya na ya ga-emekwa ihe na-atụwa ha anya di ya nụrụ nga jụa mmanya sọ gịnị ka ọ mere na ọ gwara ya mmanya si na ya bịa kpola ya na ya bịa kpola ya na ọhịa ya gwara lekwa akpa na ya pakicha na akpa na ọ bịa kpola ya na okwe ha agwa di ya mgbe ka di ya jesi ya bịa ya esoro di ya gaa na bedroom di ya jụọ ya si ya were anya lee ya na mkpụrụ anya abụọ gwa ya ihe gara on mgbe ya na-anọ ya sị na otu ọ dị confused ka ya nwa dị confused na apụtara na ọkụtụ nga nwanne ya nwaanyị ekuru nwa ya saa nwatakịrị ahụ hichachi ụlọ shie nri mmachi na ụra tete ya ekupụrụ ya mmiri ọkụ ọ ga saa ahụ nri ya kiri ofe ya kiri na ọwụ ya jiri ọnụ ya kpee si ya bịa reduce anụ na azụ na ọ dị too much ya sị ya ngwa ya eriwe na orifo ka ya erie orifokwa n'ihi na ya eriberi ya eburu oke oriforo na ọka ya eriri afta ọ sachara ahụ rie nri ekuru nwa ka ige na nwa nọ n'ahụ ya arahụ na ọkwa mma kpọkwara sị bịa kurie ga enyi nwe na ọrahụ ekuru nwa nọtara ga enyi nwe ọrahụ ya na nwanne ya emechara ihe ha mege ha nọzi na paseji akpaga nkata ya na nwanne ya nwaanyị mma nọkwa n'ime ụlọ n'ihi na ọ sị ya chọrọ ịgara ha tata ụra ha ya efile na ọbana na rum ya gị ihi ụra na ya na nwanne ya nwaanyị nọ n'eji akpaga nkata bifo ya eweta ọkụ ya agbabata sị ka ya bịa were fonu kwanye n'ọkụ hụzie nga ọ nọ na-ebega akwa since ahụ ruo ngalugbo ya jụkọtara sọ gịnị mere akwa naanị ọ gwaga ya wụrụ ya metụkwala ka ya tụpụkwara ọnụ ya nwụọ na ya bịakwara na-enwe onye a na ibe ekoriche nwe mgbe ọ pụtara nsịlekwa ihe ya mere ma ọ fọzikwa ihe ya si nsogbu anọ ya laghachita na palọ si mma na ọsọ gịnị ka nwunye ya mere mma ya ripiti onwe sọ ọ bịa kpola ya n'ike okwu ara ya pụta ka di ya eshiriti ige na moto kpola ya na that very day nne di ya lara ọnụrụdohụ 1 hour di ya lụrụ fon ya ehuru ọkụ na ụmụnne di ya ụta ka ha kpọga onye kpọ ya sị sọ gịnị ka ị mere mma o ji ebego dịka akwa ka obege na fon gịnị mere ihe ya koro di ya wote ihe mere that day ote ka esi akụgara ụmụ ya niile ya koro ya sị na enwe ọgwa ya ihe mere nọ ya ma ihe mere nọ ọ ya ka anọ Easter na ugbu ana mma ya gakwara na ọmụgwọ lọtara before Easter ha nọ na Easter na lọtasha because enwere ihe enidiri ime the family enwere ha chọrọ ime so ụmụnne di niile lọtachara ọ naanị ke nọ Germany ke na-alụ ada nne di ya bịara abịa ada nne di ya sị mma ya sị na ọ gịnị nwe ihe
this lady mere ya o jiri mee ụdịka kọl ahụ ndị ka ọzọ so mee hell gịnị ka nwa ịsọ metara mgbe ka nne di eji so oke in that case na ọ bụrụ na ha chọrọ ịnụ ha jie ya na ya gaga kpo nne na nna ya were so lawa n'ụlọ ha ga-agwa mme na mpa ya so biko na ha esonwe ya ugbu a na lekwa ihe mere gị kora mme na mpa ihe mere mmanya agwa ya si ya na ya cheki onwe ya ọfụma na enwere otu o shiri ya na nwa ya shiri aghacha ọnụ ka ya mara otu esi arịọ ya ka ya mara otu esi defend ya ya sị mma ya sị na enwe na ọwa mahụ onyawo ghacha ọnụ wite onye kwere na onye ka ya na-anaghị ebitele na ọ ma na onye awụ nọ na ya bịawagodo ka ya nọrọgodo first na ya anọbeghị ihe mere otu ka mme na mpa ya shi so ya abịa ọ ya ka awụchachiri pala eju n'ọnụ ma ụmụnne di ya ma nwunye ha ma mmanya na mpa ya di ya eburu oche nọrọ n'ọdụ bụ di na-ele ihe meganọ kedu ọkpara ajụwa mmesọ gịnị ka dis lady mere nọ ị na-aga agwa ya oles nne na nna ya ọ bịara nga ngwa kwuo n'ihe ọwa nọ mgbe aka nne di jiri kwue datin ya gara n'ụlọ nwa ya nata nkọrọma ọnụ na-enweghị onye kụrụ ene n'elu ụwa na na-akọkwana ya ọnụ onye enweghị nkwarụ site n'afọ nne na ọ wụ ihe ọrịa ma gịnị butere ya n'ụkwụ ụmụ ya chọkwara n'ime ya ọpreshọn na ya gara na nke nwa ya na ha nọcha ya sị ka ya ga-ehi ụra isi ya pụtara n'ezi lekwezi ka ya na nwanne ya nwaanyị ji esowuru ihe ọzọ ha ekwugewo nwa ụkwụ so nkem arụrụ ala n'ọhịa ụmụ agbara ji gbajishie ya ụkwụ ya na-aga so nkem na ya na very wicked woman na mkpụrụ obi fere ya azụ ọhịa o ji agaga so nkem na ahụ akpọ nwụọ ya onye ya ọnụ ejiri nnọọ nwayọọ banye n'ime ụlọ ọ na-agwụ ya n'anya ya sọ gịnị ka nwa kele na nwanne ya nwaanyị ji were sowuru na ụdị ya n'ụlọ nwa ya for what na ya emekwara n'ụlọ na steji n'ugbo ka ọ nọ nwanne ya nwaanyị ama ya ọnụ sị mmanụ ọkwa ya si ya n'ọnụ ya na ya nwa anwa n'ọnụ ya na ya nụkwala ọnụ ya pịam nwanne ya nwaanyị mere ha ọnụ orie mmanya abarakwana mpa ya abarakwana onye ọbụla dere nne di ya kọkwala ihe na kocha na ọwa iwe ya na onye kore ọ dịka ọnụ a na-enweghị ihe ya na ya abụọ gaga ha n'elu ụwa kedu ọkpara jụọ ese na ọrụgodo na ọhịa o kwuru ihe ọwụ ihe ọ na-aga agwali ụmụ ya niile ivu ya nwa nwụdị ọkpara ivu na ada ya nwaanyị na-akpụla ya jụọ sọ gịnị mere na ọ bụrụ na ọwụ ihe o kwuru na ihe eru ihe ha nwere ike ịha ndụlụ n'ime mụlọ ha dị ọkpara ha atọ nọ jụọ ya si ihe mmanya kwuru na ọ nọkwara ya ọ sị before then mkpirisi anya mmiri adashiwala ya n'anya okwe ya idi ya echekọta nnọọ ihe ya ga-eme chekọta ihe ya ga-eme na ihe ọzọ kụrụ ya n'obi kpim n'ọwa ili nna di ya sị na ha bịawa na ha esonwe ya nwapụ eji kọrịpụ eji gbam ha pụtawa na eji ya gaa n'ili nna di ga-ekworo aja si na ihe n'ọwa ili nna di na ọ bụrụ na ihe nne di kwuru nwụkwanụ nwunye na ya kọrọ nne di ụdị ọnụ a na ọ bụrụ na enwere otu esi were nne di iwe ọjọọ like iwe obi na enwere otu esi kpoo nne di ya kọọ nne di ọnụ n'ime obi ya n'ụdị ọbụla banye ụkwụ so nke ma whatever na nna di ya kọgbuo ya na ya ekwekwala ya ehu ochi na agbara mbreji na kọgbuo ya na ya dịkwarala ya na mma na ya nwekwa accident ka akpụjisi ụkwụ abụọ ote ka ya nọ na-agozi onwe ada nne di ya bịa gbojaghị kpụchapụ ya aja o ji n'aka sara ọgbaghị na onye ahụ o kwere aja ilie n'ọmpa ya na o nwere right defend onwe ya na orubeka otu a na ya kọmanụ meshọn ọsịsọ kpọchọchata bụ aja ahụ za ka ọsọ ada nne di eji konyere ya aka ya na-ebe kokokokokoko na-ebe ha ewere ha ewebata ha n'ime ụlọ ya gwawa ha na actually na ya na nwanne ya nwaanyị kọrọ akụkọ ụkwụ so nkem na ya na nwanne ya nwaanyị kpọrọ so nkem kpọ wicked woman kpọ ihe ahụ ọ nọrọ wee exactly ihe ya na nwanne ya nwaanyị kwuru mana onye nwe okwu ahụ na ọ nwunye nwanne ha nwoke kedị ọkpara nwunye ya na-arụ ụkwụ ọ sụ mgbe ọ dị ntakịrị ka a gbara ya ọgwụ gbajie ya otu ụkwụ na ọ na-arụ ụkwụ mana mkpụrụ obi na umeji fere ya azụ na ha lekwe mmanya na onye kwudo ihe n'ugbo na ọ nwunye nwa gị ya na ọkwanụ nwanne ya nwaanyị n'ugbo kogara ya experience o nwere mgbe ọ gara n'ụlọ nwanne ha nwoke ahụ na ọ wee semokwu ka o jiri dowa na agwa ya arụtọdoghị mma na o kweghị ibi aka na o nwere obi ọjọọ nwa obi kakarararị na ọ wụ nwunye nwanne ha nwoke ka ya na nwanne ya nwaanyị discuss da na ihe Chineke jiri pịakwashịa ya ụkwụ na wickedness pịakwashịrị ụkwụ na ya nwa ka ha kpega so nkem nkwụ so nkem na ha ga-ajụ ese na village ha
na ọ bụrụ na ha jụcha asị na nwunye nwanne nwoke na ha lekwe mma ha lekwe mba ọ sị na nne otu a ka mma ya kpudoro ihu anya mmiri na-ege n'ihu kpekpekpekpekpe anya mmiri na-awụ ya. Ada nne di ya ga jide mma ya sị elekweghị o ji ebe akwa na ihe niile mege n'otu ụlọ na orube nke ibe akwa ụta na ha elejighị nwa ya anya na ihe just misunderstanding na o kwesịghị ibe akwa nwa ha onye nwụrụ na ya ebele mama biko ọ sị mma ya asị na ihe ebege awụghị ihe niile na-adaga ngala na ihe ebegewo na agwa ọjọọ nọ n'ime nwunye nwa ya agbụgọ kwụsụ nke m n'ogbuene na agwa ọjọọ na ihe so gị n'ahụ sorokwere bịawakwa n'ụlọ ebe nwa ya lụrụ di na ọ bụrụ na diskọs gaghị ya gbawa ya kwụsụ nke m ihe na-agaghị m ọ bụrụ na agwa ya rụ mma agaghị ha bịa diskọs wee kpewe kwụsụ nke m ọkwa ihe a ka nwa ya bịara bịakwa n'ụlọ dike bikos of a diskọs na ọ bụghị fọtụ ogo ya nwaanyị kama dị only mistake o mere wu ọjọọ ọ bụrụ na ọ jụrụ nwa ya na ya ereziri nwa ya wee na nwa ya aga atụrụ ya ashị ọ chọrọ proof enye proof mana onye ọbụla ọ ga-eche na ọ ya ka gwa n'ihi na nwunye nwa ya ahụ ọ na-arụ ụkwụ obi fere ya azụ obi fere ya azụ ihe ọ na-eme nwa ya nwoke wụ di ya na ya na otu ekpewere nwa ya nwoke ka ya na-eche na nwatakịrị nwa ya wa agụ ọ na-ekwesa na anụkata gbaka nne di ya jiri bịa kụnyere ya aka sị ngwa na ya bewere na ya ama na ọwụ ihe mere na ya filiri na ọ ya nwe okwu ahụ na ya dị sọrị nne di ya abịa kụnyere mmanya aka sị ya ụgọ na ya hapụwa na ọwụ nghọtahie mmanya gwawa nne di ya na ọtọ awụ nwunye nwa na ọwụkwa nwa nke ya na ome ihe ọjọọ na ha jụọ ya enwe otu o siri mehie ha taa ya ụta ihe metekwana nke ga-erute ga-akpọ nne nna ha ga-abịakwa ọ bụrụ ihe ha garịrọ ha ga-abịakwa na ọwụ ihe ya ahụ ga na onye ekweghị akụkọ enugbo na ọ nwunye nwa ya na ọ na-arụ ụkwụ mgbe a kpọtara nwa n'ụlọ ya jụga nwa ya nwoke sọwa onye na gị sọ ya sọ ịsọwa onye na ya sị elega ihe ka ahụ nọ na nwatakịrị iwe ọkụ ya ngala telivishọn prọpati nwa ya iwe ya ụta ka ọ ga-akwụwachi ya ma ihe nwa a jiri jide nwa ya nwoke na ọhịa ha na nwa ya ụmụ ya ndị ka ọzọ ma ndị mberechi ha ma na-akpọ nwaanyị ọnwụ kwụsụ nke m n'oge nwaanyị na ọnwụ ya nwa okwu ahụ nwanne m ụtọ a ka mechaa dị mitin onye ọbụla na-arịọ ya si ya hapụga ma ivunu nne di ya na-arịọ ya nwanne di ya ka dị ọkpara ewere ezigbo ego nye mmanya na mpa ya na ha dị sọrị na ha biko ha laa ha ekwutekwala ihe mere ngala na ihe megide ime ụlọ na ha dị very very sọrị na ụdịrị ihe a ga-eripiti again mmanya na mpa ya dị hapi ha eti ha na moto wela ha na ọwote ha shidoro na ha dị good na nwaanyị mba nọ na mgbere gbotowara mba ụwa na mgbe ụfọdụ enwere ndị dị otu a enwere ndị eji ụdịrị ihe a gbufuo nga a na-eche na okwu ekwuru nwa ugo na ọnwa egbe nwe ya na mgbere wote m ga-eshi mgbotowara ya ụmụnne ka onye ọbụla gere ya were dụọ onwe ya ọdụ na akọrọ egeruo ịbụ ihe n'obi mgbe ụfọdụ ikekwe okwu dapụtara igafega gafega ya efe ịṅụ na ntị gị were okwu ahụ kpee eke ṅụwala ọnwụ gị ka agwaka na-enwe ihe karịrị gị nụ gị ga-ajụ ọsọ mmiwe onye gwago okwu ụmụnne m aha m so mgbotoro ọnụ iwu onye nne nọ ngala ị nwere nwunye nwa mgbe na-adịghị anya ị ga-enwe nwunye nwa bụrụ n'obi na wọnsụ ị gara na famili ọzọ nwa ngara alụbata nwa onye ọzọ nwa nwaanyị nwa nwa nwoke bido rịwa nwa ahụ elu ụnụ niile awọla mmiri mmiri sọga n'otu ite nwa ahụ kwesịrị ịwụ nwa ṅụ mee ya ka nwa triti ka nwa ṅụ mee ihe ọjọọ gị bara gị na-enọta gị jụọ ọwa ajụ egbu mere eji egbu onye aka ya dị ọcha ọ nga ọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ